m gwọrọ m ọgwụ ka mgbe dike nwoke tọrọ utu m mana m amụrụ. O nwere ife m ama ndụ Chineke ndụ, nwere ife m ama ndụ. Chukwu mekwelu na anyị ebele ihe nke a ihe kwe. This lady sị m na ya nụrụ di o, ya na di ebili na fa bi Lagos. So ya wee bata mụọ nwa nke izizi, mụọ nwa nke abụọ. Ọ sị bụ nne na ebe parents ya bi na ebe ya na di ebi adịrọ far from each other, yọta na. So ihe anụnwa na-agakwa ahụ. Ọ sị m nne ka abụsịla nwa nke abụọ di ebido ịkwụgharị. Ịgbagonu na nwoke ka ọ bụ, ọ na-akwụgharị, ọ bụrụkwa na ọ na-akwụgharị bụ before, kama na ịgbagonu this narrative a na-ebugheri kịta. Ọ bụrụ na di gị kwụgharịba gị mebe di ekpere, gị mee nna gị mee ibie ga-agbapụna na di ga-emene nne amaka ụmụaka, ịmagonu ụmụ nwaanyị ya na-edi ya gba nkịtị. Ọ sị m nne ọ kwụgharịkata ihe nke a dị too much. Ihe nke a dị too much. So ka adụzi ime nke ịtọ ọpụzia that na ọ dị too much, that is obvious na ndị mmadụ na-agwazi ya na-asị ya maybe na die na-akwakọ ịhapụ ya maka na nkwụgharị ọ na-akwụgharị dị too much. Ya wee gbalụ wee nakwube mami ya wee lụọ wee kọbalụ mami ya sị ya na nnekwu ihe ndị mmadụ na-agwa ya na die na-akwụgharị, in fact na ya agwọkọtago ọya, mana nke a bụrụzi nsogbu na ọ dị ka this man ọ chọrọ ịhapụ ya because na ọ na-akwụgharịzi nke eneghị anya. Na mgbe ya mere investigation na ụmụ nwaanyị 5 ka ya na ya na-abụ na-akwụ. Mami ya wee tie nta wee tie nke wee sị ya na ya ga-eje ka ya jee jụọ ese ka ya malụ ma ọ na-akwakọ ịhapụ ya, yọta na ọ bụ na ọ na-akwakọ ịhapụ ya ka o bido kịta akwadobe n'oge. Mami ya wee pụọ ije jụọ ese, wee lụọ ịjụ ese, wee jụsi ese, wee bata wee kpọọ ya wee sị ya nne na that man ya jee na nke esi anya kpọrọ ya bịa. Ya wee jebe, ya na mami ya wee jebe wee lụọ, the man wee mesie ife ome wee sị nwunye ya nwa na-akọrọ anyị ha na di na-akwụgharị yes mana ọ chọrọ ịhapụ ya, kama na etu ọ nọ kịta na bọsị ọbụla nwoke ọbụla ga-akụrọsi ya na utu nwoke afọ ga-atọ n'ime ya na ọgwụ di emere ma ọ nwee ka o si wee malụ. Ya sị ya ọ sị ya na nwoke ọbụla krọs ọrịa kịta na utu nwoke afọ ga-atọ n'ime ya na ọgwụ di emere ma o nwee ka o si wee malụ. Ya sị ya na o nwere ka a si wee malụ. Ọ sị ya mebi na ọnya nwa ka o ji akwụgharịrị maka na ọ maara na ị nwere ike, because na ọgba na ị nwere ike ime anything maka na ime yarara ọ bụrụ ya disgrace a ga-enye gị ihe a ya dịcha ebe aba mpụ ndị bụ unu niile na-arụ ọma mpụ gị na-arụ. Ọ sị mami ya ike kwụrụ ọtọ wụ mami ya. Mami ya bebe akwa tibe mkpu sị kedu ụdị mmechi iru na mgba ya ọ chọrọ inye ihe nke a. A wee sị dị gbadọ n'afọ ụzọ na o nwere ka di esi wee gwa ya ka o si eme ihe a ma ya ama na o nwee kwebọsị di nọgide ego kpọrọ ya gaa anywhere ije mee destin. Ọ sị ya mba na etu esi eme ya bụ emesie nye etinyelu gị na nri ilie ma ọ bụ otenye na mgbedike gịnị a na-abịa wee see ibon gị dịtị na-abanye gị n'arụ na-etu esi eme ya. So na o nwere ka ị ga-esi wee ma nya wee tikete na ya mara ife ya ga-eme na ya mara ka ya si eme ya na-eti na-ebe bekete. So the man wee sị ya kedu ife ọ chọrọ ime maka destin na ya nwa ama mmebi nwunye o na ya da eme ụdị ife afọ na o nwere ndị na-eme ya na ọ ga-ejekwu ndị na-eme ya and na o nwere ike imebie without the husband consent na-etu esi eme ya. So na ọ mara etu ọ ga-esi mee ya wee jụba the man sị ya biko o nwere onye ọ ga-agwa ya na-eme the thing. Ọ sị yes na o nwere onye ọ ga-agwa ya. O wee mali ya atụ na nke onye ofe mmanụ ebe ya ga-eje ịghọta, kama na ya nwa experience ya na ya ma na o nwere ike imebie without the husband mana ọ chọọ ya jee try ya. Fana abụ wee soro wee nata ya wee gba nkịtị wee mụsịa nwa nke ịtọ wee chọlụ the man enyere ya adreesị wee jebe wee luo wee gbaba the man gwasị anya. The man wee sị ya na ya ma mmebi nwunye na o nidili consent dị before mebie ya ọ kweghị ọtago ya jee ka o jee gwatie ya wee buo ihe asị mba buo ihe asị mba sị kedu ihe a na-eji agwali ya ebe ọ gwara ya ya ma mme ya ya echeketa ife ya ga-eme na ya marọ. Ya wee yọọ the man wee sị ya biko
ọ na enwere ike imelu nwoke destin ọ sị na enwere ike imeli nwoke ya gwa ihe ọnya wesa biko ya ma elie nke ya ga-etili die na nri ahụzienụ m anya ya ma elie nke ya ga-etili die na nri ọ sị bụ nne dimanụ wee mebe detidi wee mesie gwu ego one ya ga-akwụ ya wee kwụọ ya ụgwọ wee mesie wee nye wee gwa ya ife ya ga-eme ya wee nata wee sisie nri wee tikwa olu die wee lisie mana mami ya dịrọ comfortable ihe ya mere mami ya bido ọ dalala ụla na-akpa ya na-edistọb ya na-asị ya mba na o metọrie maka na ya jesi wee nata wee bịa gwa mami ya yọtago mami ya wee na-asị ya na o metere kedu elu o si wee chọkụ disgrace edi otu na o nwere onye ọbụla a ga-eme edo mma na ọdụrọ mma hei mba na ọdụrọ mma ma ọ makwadati n'ife abe na fa na-abọ ga-atọ ọ bụ na o jebela afịa na fa ga-anọ ebe afọ ebe ọbụla o jebe na fa ga-anọ ebe afọ ọntịlụ gị na-eme ọntịlụ pụta na ọdụrọ mma ya gwesị mami ya ka e kwesịrị dụ mma azụbidi ya na-akwụgharị ya kara ịtọ n'ike mmadụ enye ewu n'ụdị isi ka ihe na-akọ ihe a papi asị ya ma enye ya happy like that ebe ọ nọ ihe ọ chọrọ ime nwa ya mami ya ajụ si mba na ọdụrọ mma ya gwụ ya ife ome ọ bụgodu na ọma mmebie ya gwụ ya ife ome ọ sị m ekekwula ọtọ gwụ ya so papi abịa wee mee die invite die wee bịa ha wee gwaba die nya wee gwa die wee si ya n'ihe notisi na imerie ọgwụ onunwa ọ ga-abụ nwoke tinye mgbedikie n'ime like amụ ya n'ime ka ọtọ ọkwa eziokwu ọmụ sị ka ekwe ebe akụkọ nke isi ya sị ya na ihe aja agwalụ gị bụ maka na ọ bụrụ na isi asị na ị ga-regret ihe iji si asị like ị ga-asị ọkwa na ịgba n'ụwa like na ị ga-agwa m the most secret gị ife ga-eme gị ma ọ bụrụ na isi asị ebe a na ị ga-aralụ na ịgwa m yo nya highest secret ị nwere n'ụwa ada na isi asị ebe a ọ ga nwoke wee sị ya nwokie ka isi wee neketi anyị etu ụnyadụ wee jegwa ụdọ ọgwụ utile nwa ya na-agwaghị ya n'ime alụ how dare you onye gwalụ gị mee papia wee babalịa si ya why ijide nugo nwa m ọzọghọrị nugo ọkpa kedu ife pront gị ime ụdị ife na ya chọrọ ịgba ife melu gị na iji wee chee nye eche nwa o nwere ife onye gị na suspect iji wee mee nye kedu ife bụ ife anwa the man wee si n'ọkwa na-enyi nwoke gwara ya na enyi nwoke si ya nọ na-abụ ụmụ nwaanyị amụrụ nwa nke izizi mụọ nke abụọ fe bido piogelibe na ụmụ nwaanyị niile na-epiogeli kama na onye ijidere o wee si ya so wee gwasịa gị i decide ya i disgrace the whole family ọ bụla ife doge mma bụ i disgrace the whole family ichedo ọsọ nwa m ka ị ga-disgrace both mụnwa both everybody o wee si ya na ṅụọlụ m iyi na ị nwere ụmụ nwaanyị na-ese gị na ha na-akwụ ṅụọlụ m iyi na ị nwere ụmụ nwaanyị gị na ha na-abọ na-akwụ so na ihe ime bụ ka ị na-akwụgharị ọsọ ọbụla nwa m ga-akwụgharị ka ị disgrace enye who does that? What type of a human being are you? ọ sị ọ ga nwoke ihe ejekwana n'ebe afọ na onye ọbụla na-eprotect nke ya ị na-eprotect nke gị mana ịma ka esi akwụgharị nya gba nnọọ nkịtị ya na papi akwụgide kwụsie nya wee si ya na o nwere ife nya chọrọ itinye ebe ị na-esieli anya wee mee nye ụdị ihe a na-agwaghị ya it's not like any suspect it's not like na efu ya na nwoke it's not like na ya nyeghị any excuses to do this na ife ahụ imelie